afa m bụ Oriakụ Adakụ Anachunam. ị na-eme ejije iPhone kwunu na-eme ejije ebe a kedu ka ọla anyị maka ejije a na nke ị na-eme kpọmkwem n'ime ejije a ife anyị na-eme ebe a bụ Ikemefuna. Ife m na-emekwa n'Ikemefuna bụ afa m n'Ikemefuna bụ Uchenna. Ife na-agbalị ka m kọwara ha na ihe anyị na-eme bụ na ma ị bụ onye Imo ma ị bụ onye Abịa bụrụ onye Anambra na anyị ncha na-asụ ofu onu, maka na nna m na emume anyị na-eme si na nwanne nwoke ama na onye Imo maka ife me ya na onye Imo mgbe ni so mụnwa wee sịkwana ya na Igbo niile bụ ofu na onwero nkewa ekewara anyị. Mgbe ebido mewe ihe Igbo ka a na-asụ wee nọkọta emebezie na onu ndị bekee maka oke ọchịchọ a na-ekwukwa okwu maka ya. Mana kịta anyị sizi ka wechighata asụsụ Igbo, ma ị na-anya ije n'ezinụlọ dị iche iche ịfụ na ụmụaka da asụ Igbo ivu na otu anọ kịta adị m asụkwa Igbo ọfụma maka na ihe anyị na-asụ bụ oyibo ebe ọbụla anyị ga. Mana kịta anyị si na anyị ga-asụwa Igbo n'ihe ọbụla a na-eme maka na ọ ga-enye aka nyere ụmụ anyị aka nyere mba niile bụ ndị be anyị aka n'ihe a na-eme. Ndị dị iche iche tinyere anyị aka na fim bụ Ikemefuna anyị na-eme. Onwe ndị ji maka na ha chọrọ ka ewechighata okwu Igbo wee tinyere anyị aka na ihe anyị na-eme ka Chineke mebere ka asụsụ anyị bịaghachikwa ka anyị werekwa na-eme ihe etu anyị si emebu mbụ ka o wee nyere anyị aka n'ihe a na-eme.